ụlọọrụ ndị uwe ojii na Anambra steeti akpago ike n'agha ha na-ebu megide ndị omekome site na nwụchi nke ha nwụchiri mmadụ 6 n'otu ndị omekome ama ama bụ ndị nke na-abọnyere ndị ezi owele na gburugburu ha aja n'ute eri ogologo oge. Enwetara akụkọ na ndị omekome bụ ndị nke anwụchikọrọ ka kọmishọna ndị uwe ojii bụ Echeng nwetachara alụntị banyere aka ọlụ ha na mpaghara ahụ. Akụkọ a ga-abịara gị n'uju ugbu a. Ihe ndị e nwetara n'aka ndị ahụ gụnyere akụrụngwa ọgụ nke bụ otu pump action rifle nakwa ihe ndị ọzọ ha ji were akpa mkpamkpa. Dịka ọgbụgba ama siri wee bata, ya bụ ndị otu bụ ndị nọbụri na mbụ wee na-atọrị mmadụ, na-ezukwa, na-amajakwa ma na-emenye ndị mmadụ egwu n'anya n'obodo ahụ. Ekwukwara na ha na-abanye n'ime ụlọ dị iche iche nke ndị mmadụ nọ n'obodo ahụ ma zuo ihe ndị dịgasị mkpa na ya bụ ụlọ, ma kwasakwa ụmụ nwanyị ndị nọ ebe ahụ iko n'ike. Dịka esi wee kwukwa, ha mere ka obodo ahụ bụrụ nke ndị bi n'ebe ahụ anaghịzi achọ ịbata ma gbanagacha n'obodo dị ebe dị anya. Enwetakwara ozi na ha na-atọrị ndị mmadụ n'abalị. Mgbe e nwetara akụkọ maka mkpamkpa ndị ori a na-akpa site n'aka onye kọmishọna nke na-ahụ maka polisi, onye kọmishọna ndị uwe ojii bụ Echeng, ọ gwara ndị ọrụ ya ka ha banye n'ọrụ ozigbo, nke ha bagidere ma nweta ndị ahụ ebe ha na ndị uwe ojii nọ wee kwakọrịta mgbọ. Emesịa ewe jide mmadụ 6 n'ime ndị ori ahụ, ebe ndị ọzọ gbalagara. Mgbe ABS na-agba ya ajụjụ ọnụ, onye Police Public Relations Officer Tochukwu Ikenga kwenyere na ya bụ akụkọ ma kwuo na ka ọ dị ugbu a abagidela n'inyocha ya bụ ihe merenụ.